Ndị be anyị ekene m ụlọ ụnụ abụọla eso ebe m nọ ugbu a bụ Ondo State na Akure, and o nwere ebe nsị ka m gosi ụnụ for ndị na-eche na ndị obodo a na ndị Yoruba ma ndị Hausa ma ndị mba mmiri amụrụ value ndị Igbo ọkwasị a na-agụ anyị ka akwụkwọ, because n'ebe nọ kịta bụ na a na-akwa First Bank roundabout na Akure. Akure bụ the capital of Ondo State, and the building behind me unadị na-azụ kịta bụ Bank of Industry building na Akure, and this is the roundabout, First Bank roundabout. Ebe a ka government house dị, ebe a ka ụmụ banks niile dị na Akure. Most of them are resident here, but o nwere ebe nchọrọ igosi unu. O nwere signboard dị m n'azụ, ndị Igbo bụ Igbo na n'afụkwa na a na-agụ anyị ka akwụkwọ n'obodo a. Foundation Igbo adịrọ mma na ya na-enyere onwe anyị aka. This is a signboard, ibe dị there bụ unlock the wealth code of the Igbos. Wealth code of the Igbos. This is in Akure, and they are actually studying us. In fact, iconic Igbo businessmen, they are being honored in this town, and they've recognized that yes, I nwere code anyị ji akpa ego, anyị ji akpa akụ na ụba. Igbo amaka nwanne nwoke. So if you are not proud to be an Igbo man, with this, there should be nothing stopping you from declaring your allegiance to the Igbo race. The Igbos are a wonderful set of people. You can just imagine. This is in Akure, capital of Ondo State.